see, inwe akụ na ụba na-esi n'aka Chukwu. Ị ga-agba mbọ, but ife Chukwu kwuru na ọ ga-eme bụ ife ga-eme. Ife nwere ike ịgwa ndị be anyị ndị Igbo bụ mfajisi ike. Igbo amaka. Onye Igbo nwere afọ onwe ya n'anya. Onye Igbo ọbụla na-azụ okwu nwanne. Ka anyị kwụsị oke ntakasị n'ime anyị. Ka anyị nwee ife a na-akpọ open mind n'ife gbasara Nigerian project too. Ka anyị kwụsị dị too loud. Onye kpata obere ego ọ na-eme mkpọtụ. Ọ na-eme ndị mmadụ na-akpa anyị asị. Ọ na-eme asị na ndị Igbo a na-emeke oke nganga. Ka akwụsị na oke ọchịchọ. Ịchọ something the good, but ịchọ ya in a good way. And ndị nwekwanụ ego na n'Igbo n'anya around your surrounding ma ndị ga-enyere aka. Achọ m onye na worship m. Achọ m ka asị na m the richest man even na my family. Ife na Chukwu bụ ka ndị comfortable. Let everybody be comfortable. You may be in 4 houses at the same time. You may have 2 cars at the same time. Even inside one car, you can't sit in all the seats at the same time. So, let us, ka anyị bido na-enyere ndị mmadụ aka. With ife ọ na Chukwu nye anyị, o ji wee bless anyị. Ị na-eme Chukwu ga na-bless gị na-aga. Akụnụba ga na-abịa with ease. Enwe ụfọdụ Nigerians nọ South Africa. Enwe ụfọdụ ndị obodo anyị nọ South Africa. Adị represent anyị ofuma. Ka eziokwu. But fa pempe. Enwe Nigerians rinne bụ doctors, nurses, mechanics, artists and citizens. So, ndị a ka n'ụba karịa ndị na-emefe ọjọọ. Fadro suppose itinye aka n'ire ọgwụ maka ọgwụ na-egbu mmadụ. Ọ dịrọ mma. Step aka na ya. Inweta akụ na ụba gị site n'ire ọgwụ, ime enwe udo na ọṅụ. Onye ọ na-ere ọgwụ ma na ya commit go murder, ife ndị oyibo na-akpọ murder. Ogbugo ndị mmadụ. And ofu n'ime iwu nke Chukwu bụ n'ime egbu mmadụ ibe gị.